ndị ọzọ ebe m diọkpa biko na-ewe n'iwe mmanya nghọziri unu akpụkpọ kwadoro n'unu biko na ma mmezi ọzọ kefa na ko elifa diọkpa ọ jekwu na-ekwu jekwu onye jekwu ha jụ oso n'osu ngwọ jekwu ọ gị bụ ebe a ọmụwa kezi mgbe ịbata keta ka mbata eziokwu nna ya enyi ọma onye bụ nna gị ịmaazị nna gị nwa ka mụ na nna gị si wee yie diọkpa ị ga-aba ka ije kwasagoro mmiri na amaazị m nke ịtọgbọ na anyị otu a butusi onwe nke ịtọgbọ na anyị na ụmụazị na-aga na-amụ anwụ o dokwa mmanya na ọghọ nkata mụ na ebe a ka iji maka ka nata ịkwado m ka nchi ọzọ nsogbu aka dịrị agoji ewu ha abịa oso ngwọ dịka si wee kwu ọ bụrụ na dịka a ga-enyere anyị aka ka anyị ba nkata dị ara nwunye m nwunye gị one oso na ụmụnna nwaanyị lụta anụta mana ebe a bụ be di ya nụnụ ebe a be di ya mana be nna ya dị iche o si esi wee bịa ime obodo ya tupu ị nụrụ ya ime ọ bụ onye ọ bụ ọ bịara abịa arapụ na omenala emebe omenala na ibi n'obodo mepere emepe apụtakwa na ịbịa ebe anyị na-ịkpọ ife nye n'isi anị ọ ga-apụ ka anyị kwuo ebe dị ala anyị diọkpa jebe egbu n'oge ọ bụrụ ife a na-ayọ biko ọgụ omenala si wee dị jekwu ka m jụkwa o igbotala onye a ka ọ bịa kpalụ mkpanye na ụkpa afụ na agada ka o si wee kpala ịkpanye ọ bụkwara otu ọma na ọma maka diọkpa ote gị kwuba okwu a ọmụ nwa afanyere na akpa onwego masị mgbe mbịa n'ọbịa gwa ya na-afanye m na akpa ka ya bụ akpa afanye m n'ime ya asị gị na ọ dịrọ m mma isi otu a kwuo okwu ife ọpụta bụ iri gị n'ọnụ ifugie na nlie na mmadụ na-erigbu m ifugie ibe gị rie n'ọnụ fa na-achọ ka fa gbakọta onwe fa gị nwere iro na-achọ ka ịtọ ebe anwa sirapụgodo nke a ka anyị kpaa ife dị mkpa abịa ife baa ulu ọ okwu okwu anwa isi ọzọ diọkpa anụmanụ ife nji wee si Ọnịsha wee gbarataba bụ maka anyị iwebụ ndị ime efe bara ulu sisi na-ekwu okwu ịnụ nwaanyị a na ịmụ ụmụ ị na-anya ịfụ na mgbada gị na-agbadazikwanụ n'iru gị ndị ọgbọ ya amụzighị ụmụ ụfọdụ mụọ ụmụ amụghị ụmụ mana fa chiri ọzọ fa chiri ka ife obodo ji mara fa ọ nwunye fa na nke ọmụ fa mụ ife ji mara fa ọzọ fa chiri iji si ọzọ ị na-aga hegemmem diọkpa sọ ndụ gị na mkpa gị bụ nnọọ ka ị na-aga hegemme onwekwu ka esi wee gbuo ụmụ anụ dị aṅa enweghị ike ekele obie kenye m onwe nke anyị egbu ekele ime imeju ekenye m egbuzi ife dị ka agụ ekele mkpụrụ anwụ ya kenye m mbọsị ị ga-ata mkpụrụ anwụ agụ ka ị ga-ama ka na anụ na-atọ ụtọ agụ bụ isi anụmanụ gbasịtara mkpụrụ anwụ ya ị mara ụtọ anụ na-atọ ị na-ata mkpụrụ anwụ agụ ọ bụrụ anụ agụ ma agụ a na-ekwu okwu ịnụ nwaanyị ka ịnụgodu nwaanyị ị na-aka ọzọ ka ife ka ya mkpa okwu ife a na-ekwado abaghị ntị na nwaanyị wee buru ibu bịa bụkọsụ makwa ibu ụmụ nwaanyị bụ maka ife ibu wee nụọ nke ike egburu ibu ife anyị na-eburu isi aka anyị ọ na anyị ga-alụ anyị daga anyị da mana isi ọzọ ị na-aga hegemmem na-eto eto gasị mgburu ibu bụ ụmụ nwaanyị bịa bụkwasị isi aka m ka m daa ka dajụọ ka adị njọ rụọ ka adị njọ ọ dị gị mma dụ niile gị bụ nọọ ichi ọzọ a ichi ọzọ n'etiti n'ụtịtị mmadụ anyị ezu ike jee ka m gwa gị jekwu ma ị chọrọ ya aga m echi ọzọ n'obodo a abịa ịkwadoro m mụ nwa bụ nze nwe ga-echi ọzọ abịa afịa ụsụ na ụsụ ngwọ aga m echi ọzọ ikwu n'okwu ịnụ nwaanyị mụ ụmụ ichiri ọzọ mụ ahụ ji ekwu ga-atasị afụfụ ka ife ọzọ
na mbata ka anyị kpaa ife ga-abalị ulu gbalụ ntị ya ulu sokwu na-egbugbu ichi ọzọ etiri ọzọ na ọ bụ na etiri ọzọ na ọ nwere ife ọzọ gwa mmụọ ichi ọzọ bụ ife balị ulu kịta anyị fụkosi wee tọgbụ mgbe anyị bata ọ bụrụ na ọnụ gị nwaanyị mụọ ụmụ ọ ya tọgbụla otu a ọ dịrọ mma ngụ inye ya ego anyị ọ na-anaghị chọrọ iji eshi ọzọ maka na inye ya ego anyị na o ji eshi ọzọ o chewezi echiche ịlụ nwaanyị ịmụta ụmụ na ihe ndị ọzọ so ya n'azụ ọ bụrụ na m amụgharụghị isi na m enyomego gị enyo ịmarụzi dị ọkpa imekịta wee chee elu ọzọ mmadụ agakwa n'obodo ọzọ anyị maka ọ dị kịta wee bụzie mgbe imekịta wee sị na iche ya ọzọ ị na-ekwe ma afụ na-ata wee na-akpata ya bụ ego biko mere n'iyo ọgakọ na ha agọta na ọngụnwa ị chọrọ ihe a nene ihe niile ewuzi n'isi m ka ọ gazi n'aba n'isi m ka ọ na-ala Nzewi elee ka ị na-egbu adịjọ ọ ka mbechita nkụ a ga-eji wee reta ụkwa agụgbuo m Nzewi erugbara mgbe eji ahụ ji ibechata nkụ ahụ ewere ihe ọjị ọmakarịsịa ụkwa nna ekwukwa bụ ụgwọ ọ ga-abịa iwere akụ ọkọlọ nwa akụ a na-agba akụ ọkọlọ were akụ ọkọlọ tụcha ya ebe a onwe mmanụ na-eme mmanụ oṅo iwere eriwe ji ahụrụ ahụ ma ọ bụ nke zerere mmanụ abụ mmanụ zerere ya imekọtazi ewere na-erie iribi erikechachachacha imekọta mgbe iji eje mpochi iweta ha n'otule ihe ya n'ọbụ foto gwarum onye ọ ga-abịa ihe ọbụ gwarum ya mpochi na-ekwezi ukwe eje n'ụlọ ọ bụrụ na na-anụkpo ikpo isi a ka mpeta ebe a bịa mara ihe bịazi ọ bụrụ nke nwa na-egbu ka ezi ka ha sizi ka ezi ka o si ka ha siri na ndị one ama m achọrọ m ịma achọrọ m ịma nna biko lozo ndị ahụ lozo ndị a na ihe bịa na-elotego n'ụlọ a nlọrọ na nlọ a nlọrọ inweta ihe mụ na ndị nze na ọzọ jere n'ọmadụ nke a na-akpọ maazị eje nweta ihe mụ na ha jere enyere m ha chichichichichichichichi emekọtara m ihe okwu wee maa akpụ okwu wee tọgbalụ n'ime itimekwa ha ọzọ dị otu a gwazie m ọ bụ na ichigo ọzọ nkwụta nkwa chizie ọzọ enyere m ha chikiri ya ikikiri m eze ndị nze na ọzọ mmechaa na ihe takịrị ya m ga-emekọta eze ara adapụsị njinji ya eji mana o nwere ihe m chọrọ ịjụ kee maka Adaure ihe ahụ ị rọrọ na nrọ ihe emezu ihe nna ya ma nkwụ nkịta bụ mgbe m ga-ejekwa Adaure na ọ bụ mma ịhụnanya enwe m ebe ọ nọ Adaure makwanụ mma Adaure malụ mma na-ekiri nwa dịka ọdụdụ ụtụ ọdụdụ ụtụ ebe ụtụ na-apị apị abeje nwa ụzọ mma mana nze chekwa na ọkwa n'ọnwa na-abịa ọnwa na-abụ na-abịa abịa ka a na-eme mmemme ọzọ eziokwu ebu m enuche ị mara otu iji esiji agwa jekwu nwanne nwoke ka onye ga-ego kwado ihe nche ịgwa gị bụ ọ bụrụ na jekwu ekwe ha ọ ga-ekwe n'ute ekwere mma atọ gị n'olu sụrụ ya isi sụnye ihe na mmiri a sụrụ m ya isi sụnye na mmiri na ọ bụrụ na jekwu nwụcha mmiri n'ọnụ ụzọ ọnwụọ n'imi ọnwụcha imi ọ bụ na ụzọ osi na ntị nwụọ mara mma mgbọdị ya sụnye jekwu na mmiri ọzọ a aga m echi ọzọ a afịa ụsụ na ụsụ ngwọ akwa mụrụ ya afịa ụsụ na ụsụ ngwọ biko bịa ka anyị je ka mmadụ ka ike mmanya fọrọ onwe mmanya butere ọ fọrọ ike nke ndị okenye nke ka ọ na-abịa ịṅụcha jijere ije enweghị mgbaghị dakwasịrị aka ịtawe ọ bụghị o nwere ka a na-ebe ka ụsụ ọsụsọ esi n'elu si n'ala edeghị ahụ ọ bụzi ndị esi n'ime obodo agbata bụrụ mebe m nyaa mebe nzewi mana ọgụ nwa mebiri m ị mara otu a mmebidebere na ọgụ nwa mebiri Masseji nke ka nche men.
ewu atago gị gụrụ isi ọbụrụ ọsọ iti gwọtago ma ntutu gị eziokwu ka m gwa gị ifuru ekwensu onye na-agbara ọsọ gịnị a na-erikọzi nne kịta ekwensu na-agbara ọsọ ka mụ na ya na-erikọ nne kịta eziokwu kụwa m ife menụ gife na-agba okirikiri tụọ m aka ebo nsogbu nzewi mere gịnị nzewi merụ gịnị maazị eje ifo ka m si n'obi eze wee na-anata kịta ka m fụrụ nzewi ka ọ na-amapịa nwanne gị na-ama isi dị egwu nzewi na-eme gịnị na-amapịa nwanne nwaanyị emme m ya alụrụ kedụ ife sọ mere ya mba ọ bụrụkwa na ọ na-eti ife kama na ọ na-ebutori nwanne gị nwaanyị na-esusi ọnụ were ile na-alacha ọsụsọ niile si ya na-arụ apụta nzewi n'ebe ka ife a na-eme n'ukwu osisi mango dị na ebe ụmụ akwụkwọ na-agụ n'okpuru okwu osisi mango nke mango anwa kịta ka m na-eme ya maazị eje abịa ụzọ na ozu ngwụ ịma na enwere m ike wee maka gị rapụzi Ọnịcha anyị ego gịnị kedu ego ka gị mkpa edebe ego debe gị wa m ga-ewe ụkwụ gbapụ ego iko ya tuta nzewi ibe gị na-eme nwanne nwaanyị tupu na-ataba ya kọbe na-agụ ozugbo Onwe ebe nneje. gịnị Mfụrụ ya n'anya. ịfụrụ anya n'anya onye ka ịfụrụ ya Nze wụ na-ekwekwa m nkwa ọnụ. Ọ nna anyị na-ekweghị nkwa ọnụ agadi ekwe nke a na-anụ ka ngwa ife na amarọ nzewi ama anụ ụwa ta ụwa ọma anụ ọma anụkwu onye ọbụla si na agbọ m wapụta ngwa ụna kpọkpụrụ ọmụ kpekpekpekpesi kịta dịka nna ya ọgbọ gị ka nna ya imekwe la mmiri debe iko n'obodo a ka tinye ihe ọ maka na ntị bụ ihe kụchi na-emegheri okwe mana nwa nke a na-ebute nsogbu n'obodo a onye metụkwanye aka na ọ ga-anwụ ka tinye ihe onye metụkwara aka na ọ ga-anwụ nzewi ọbara m dị ọkụ nzewi bido akara ntị andọbeghị ntị ka bụrụ izi n'ikpeazụ m ga-afụ gị na nwanne nwaanyị ka bụrụ izizi n'ikpeazụ m ga-afụ gị na nwanne ị na ife na-ekwu bụsụ ụzọ m ga-afụ gị na ya na-abụ agwụrụ m ife a ji bụrụ nwoke gwere nye nkịta ụta ụbọchị ọzọ ịnwa ya anwa achọ ga-achọ afịa oso na osu ngwọ ife gị ebe a na-agwa jekwu weta ego ka m nwere chi ọzọ jekwu ajụ ọ bụ na nchile ọzọ egwu ekwe ndị awọlụ mma bịa megịnị mana ị ga-emebi afịa oso na osu ngwọ Oriọkata nakwa ya kezi na yi David kwalụ mmadụ ọgwụ. kezi ka m na-esi gba na ya afọ wee jebe pụba Ọ gwa m na ị ga-abịa. agwa gị Ọ gwa m ka nye ya ọgwụ ị ga-eji wee chekwaba onwe gị maka ife na-eme na Ọnịcha. a sị na oke agbara agba eji isi ekwu ya ka ebe ọgwụ nwa dị Mana ego ibu 1,000 mgbe ife m na ya kpara akpanụ ego ya ma nse ekwube n'ọmụnwa ka m ọka mkpa mgbe m ma na-abụrụ ọgwụ ghara inye ego ọ na-ejebezi efe m ọ kpara obi aka ya afịa oso na osu ngwụ afịa oso okwu nyabiva eziokwu ngwana mma bịa n'abalị mana akwanya ka mmiri metụ ya maka ọ na-emebi ife mmiri mma asọ nsọ nke nwa mma asọ nsọ ya ọzọ bụkwa akwanya ka nwaanyị udebeghị maọbụ ele nwaanyị enu afọ osu na osu ngwụ ọ ga-emebi ife a na-asọkwule nsọ nwaanyị mma asọ nsọ ma ya bụ na ibe m chọrọ galụ ọ bata ka na-eme chọrọ mebe nke eri nne
Potrei mate quella muona. Non ti zucchi poi to. Ma ne si treghi. Guarda non è no buddha. Ma ne si treghi. Me ne si treghi. Gioco me ne si treghi. Agui ne benedite, one dite mo bikida. Agui ne bene, one tin na bagaria. Agui ne bekida na gasa mo ona gasa mchem. Ngwa chanya go. Ma ne si treghi. Me ne si treghi. Me kan go treghi o mo liri akwa iga na eje agba wonsi agba. O mo liri akwa mecha kan ye mmadu. Nwunye ndị a na-anya ụgbọala ka ha wetara gị egote m akwa egotere nwe akwa nje egotere gị nje ha ọnịcha kịta n'ofu izu ụka egote m akwa gotere ebe mma ụdị ihe dị na gị nke ị na-eyi nke anya m na-ekechi ebe efe nni nwa na ya marago m ụdị nke ị na-eyi nke a na-eke eke ọ bụkwa nke na-arịgoro na ya na-aba azụ ebe nke ọ na-abụ n'ụtọ aka amarago m ụdị nke na-eyi iwe ewe na gị Osi anche tukuru gị njem ị na-eje bụ ahụkwanụ gị n'anya nke otu aka si hụ n'anya m ga-echekwanụ gị ntị mụnwa ga-edebere gị ihe ọbụla bụ ihe gị nchi mma edebere gị mgbe ọbụla m jiri nata otu si sọrọ gị isi gị na ya na-eme ndụrụ oge gị ga-abụ ụgbọala ọ dị mma ụzọ adịrọ mma ụzọ adịrọ mma chekwanụ nata ama emo Oche n'ụzọ anyị ma na Ọnịcha na mmadụ na-efu na Ọnịcha. Na-eji ka ọ na-eji. Anyị were abalị bata Ọnịcha onye abụla mmadụ anyị amaghị ama ihe o eje eje. Anụkwara na mmadụ na-efu na Ọnịcha. Mmadụ na-efu ebe. Mmadụ na-efu ọ bụrụ na mmadụ ka a ga-ezu. Onye na-ezu ga ezu ka e wee gwọ ọgwụ ego. N'ọkọ wee na ngide. N'ọkọ wee chụọla alụsị aja. Kedu ụdị arụsị ọgwụ? Kedu ga-afụ imi ga? Onwe arụsị agara achụrụ aja kịta. Mgbe ịlụ na-arụsị ifu ihe arụsị niile etiri ego ifu ndị edebe nwere imi ga. Onye na-ezugwu ka ya chụọla alụsị aja ọ bụrụ na ka e wee gwọ ọgwụ ego. Ọ bụrụ iji gwọ ọgwụ ego na iji chụọ aja. Ya mara ga-esizu ije ya dị ka gozugbo. Mmadụ na-efu na Ọnịcha ka m na-efu. Mana ọ bụrụ ndị mmadụ Gịnị bụ aha gị? Afa m bụ Obiara Ije Nwụna. Oke, anyị nwa bụ ndị ahụ na-anakọta ego ụtụ isi n'obodo a. N'obodo ne? Aka na-ana ego ụtụ isi n'obodo a. Aka na-ana ya. Kedu ihe ị na-ekwu? Anyị abịara ebe a igwu egwu. Onye bịara igwu egwu? Otegoro akwụkwọ iji wee na-atụ bịara ifu jekwu nwanne m abịara m igwu egwu ebe a. Ebe a bụ ọpụ iwe ka ọ bụ na ị wetaghị akwụkwọ ahụ nke iji wee na-atụ ụtụ isi gị anyị akpụrụ gị ruo n'ụlọ ọrụ anyị. Afịa ụsụ na ụsụ ngwo. Nke ahụ gbasara gị tinye akwụkwọ iji tụ ụtụ isi gị. Afịa ụsụ na ụsụ ngwo. Si ka anyị bụrụ onye anyị na-aje n'ụlọ ọrụ anyị. Bụrụ onye a. Bụrụ ya. Ọka ọ dị. Gọọrụ na nna okwu m ekwesịghị m ukwu. Gọọrụ gị gawa. Gọọrụ n'ije. Ọ gịnị gwanụ? Unu chere mmụọ. Unu chere mmụọ. Mgbe ọbụla ndị ebe ahụ na-anaghị ncha m anya anyị na-egwu egwu ka anyị na-egwu. Unu egwu na-anyị m anụ biko. Egwu ka anyị na-egwu biko ọ na-anyị m anụ. Afịa ụsụ ụsụ ngwo. Tupu nsi ebe a unu ga-eweta mbaji lanọ. Unu ga-eweta ọkụkọ ọcha. Nke ịtọ na nke ikpeazụ unu ga-eweta mkpụrụ amụ ebuni.
Ele ka ngina ndị asị Kenya. Ele mgbe I bidoro ikwu ụdị ọgwụ a. Kedu mgbe I nwere onye ka ọdọrọ na aja egbu edi. Enyere aka na akpa wepụta ka ịfụrụ ha ọnụ. Ha jiri buru gị ihe a ha na mụ na ya dị na mma mana ị chọghị ịgwa m ebe ị gwọtara ụdị ọgwụ a. Na nwa dibịa gwọrọ gị ụdị onye ka ọdọrọ ya. Nwoke a dị njọ. Nke a ịfụrụ bụ mbido. Nke a bụ mbido. Ibe mụ na baje bụ mbido. Mgbe m ga-anatazi obodo ka m ga-agwa maazị ya je na ndị otu ya. Na-egwugo m mmiri na-asa wee waa agụ na-asa nnata nwere ibe melụ mụ. Mana ụmụazị a bụkọtara gị na-ebezi ka ehi na-ebe hoo nke ọzọ ọsụsọ ya ezuwere ya nke ọzọ nwebere ya ọkpọrọ jee mpochi na ebe ya. Mgbe nzibe wetasi ebe a ga-eweta gbanyezi ya mkpụrụ amụ ebi nke mkpụrụ amụ ebu na-ebu ume jiri n'aha n'afọ o weta mkpụrụ amụ ebi. ị makwa na i were nke a mekọta were ebakwu ndị nze mmadụ agwụ imekọta bụrụ onye ka ọ dọrọ gị abakwu ndị nze mmadụ agwụ ọsọ nya onye gbata ọma ga ibi ya egwughị ụtụrụ taa ọkọpị iwe ka dị mana emekọtara na ajụzi ya ị ya amazikwa ụzọ be ji ekwu nwanne gị nwoke mụ nwa jekọtara ọnịcha gịnị na-ekwu n'ọpụ iwe jekọta ọnịcha kwuo onye na-asị gbasara m akọ ịbụgo na alụsị egwu na ụlọ ebe niile ji ekwu nwe ike ọ bụrụ ya nwe ụlọ ise n'ibe anyị na-efu ya nwetazi ego ka ndị ọzọ ọjọ mụ na ndị nze mesịa ebe ndị ọzọ ọ ga-esi na enu aja wee wụpụ si na mgbọ tụọ ọnụ kwuo wee mụnwa bụ nze etinyela ewi na-ewu ewu afịa ụsụ na ụsụ ngwọ afịa ụsụ na ụsụ ngwọ ebe ahụ ịchọ ịkwata ụzọ anụwa gịnị ka mmadụ mere gị ka onye na-ajụ ya isi n'anya ga-eri nri pụtara m emeghela anyị ụzọ ka anyị banye kedu onye na-akụ aka ebe anụwa meghe ihe anyị si n'ime anyị meri nri ọ gị mgbe na-akụ aka ebe anụwa ịchọ ịkwata ụzọ anụwa ka onye na-ekwu ha ọ dị ka ịma anụ ọmụwa bụ nna m ukwu bịara ike ka m na-elekọtara ezinụlọ ya anụwa iwe ebe na-aka aka n'ụzọ anụwa ọ dọkwa m aka ntị edochie m ike chi m onye ọbụla akakwara aka ebe anụwa ma emere nekwere ụzọ kemgwa ịnụkwa ihe na-ekwu bụ ka anyị nenekwa ofuma mara ma ọ bụkwa ribe ji ekwu dị ihe ọ bụbụrụ anụnwa nwe ebe a onye nwe ebe a bụ jekwu nwanne m nwoke ọ bụghị onye anụnwa na-ele anị na-eke onye nche na-akpọ anụnwa ọ dị ka ị na-anụ ihe mkwuko ịkụzikwala aka n'ụzọ anụwa ọzọ ịkụkwa aka ụzọ nwere dịchie gị kụwa ya isi ọ dị ka ị na-anụghọ ihe bịa ọ bata ebe a ama gwa ya chụọ ọgụ n'ọlụ onye bata mma gwa ya chụọ ọgụ n'ọlụ kedu uji mkparị bụ ihe anyị na-enye ndị okenye maka ihe a dịkwa ndị tụrụ ime ịbụ na ọgbọgọ gburugburu tụrụ ime ka ọ kpọ tinye n'ọlụ a maka iwe efu nekwa ike ịnụwa anụnwa na-ekwu ama mgbe onye na-esere nye na anụnwa ụmụ onye nwere ụdị afọ nwe ụdị ka onye ọrịa ebe mmadụ ga-esi azụ n'ọgba ọsọ biko maazị amaghakwa makwa ka mma bụ mma ala kịta anụnwa bụ mma na ebu nwanne nna m ukwu amaghakwa makwa na ikwugburu ọhụụ mgbe ọhụ nne m ekwere ụzọ cheta okwu aba n'ọhụ anyị na-ekwuzi na anụnwa karịa ọba n'ọhụ kịta ka ọ baziri n'ọhụ ọ pịote ile nke anyị ga-ewezi kịta pịote a na-egbu opi ebe a ọ weghekwa ya nọ n'ụlọ nwa kịta anụnwa ọkwa m na-anụbụ ihe nọ kịta anụnwa ka nna m ukwu jere ọrụ nne m ukwu dewe ihe abịa kịta anụnwa mana anụbụ ihe nọkwa nke mma anụnwa karịa adị njọ ama ebe anyị na-eje bịa ka ebe ọ nọ bịa ka ebe ọ nọ na ama ebe anyị o ji ewe anụnwa ka anyị ji ewe ọhụ ka ọ bụ mma ka anyị ji ewe ọ gba mgharị o ọ gba mana ihe ma ọ bụ na ama ebe anyị na-eje bịa ka ebe ọ nọ nla ha ije mmeje n'ụlọ ụka nye ekele kelee Chineke si ya ka m natara ije ndị onye nche nke a o pekwara dịkwa mma iji agba eke ọkpọ onye nke ogologo dị mma ijere mgbarụ nzewi ụdị ebe nwanne gị nwoke bi nwanne gị nwoke enwee n'ego pa ọgara nke ịpapụ nsị ọ bara papụ nsị na-ekwu ụdị ebe
n'elu so ụgbọala ọdụ Abasta kwa onye iberibe. Abasta kwa onye iberibe. Ebe a bụ obodo mepere emepe. Ihe na-atụba anya ịfụ. Nwa nwekwara aja ego wee bịa n'ime ọhịa rụọ nnukwu akataka ụlọ. Bịa n'ime ọhịa rụọ nnukwu akataka ụlọ. Ee, agwọ ga-ebikwa ebe a bịa. Na nsọpụta asọji ekwu bi ebe a. Ọsọ ọsọ ya. Nwa nwekwara aja ego. Ololololo. Ụzọ ego oge. Enweghị. Ọnọghị. A ga-echere. Anyị nọrọ n'echere. Esibe egheghị. Esibe egheghị anyị ya nọ alaghị ala. Ahụ kewaa abodogo. Onweghị ebe anyị na-eji ebe a ga-aga. Amaghị nwe ebe a. Ọsọ na onweghị ego nnọkọ. Onye na-enweghị nsogbu anyị ga-anọchere ya ọbata. Olo. Onye enyi nwanyị. Moto a jebe afịa bụ ka igote ihe ikpe amaghị nwaanyị. Ime ọ bụrụkwa na ikpe amaghị nwaanyị. Ịbụ na nwaanyị. Ọkwa eziokwu. Ịbụ ka ọ na-ekotori ikpe ọmara nwaanyị. Ọ bụrụkwa na ịbụ ka nwaanyị na-akpọzi isi ya ya ka ọnya gị n'aka ka ọ tara ede. Ya na-egwunye. Emechi ogwupụ. Onye na-esi ofe ede ebe a ị na-ede ede. Ị nọ n'isiokwu anyị. N'anya aka egwu ya na anyị na-abịa. Mba, a ga-ede akwụkwọ. A ga-ede akwụkwọ. Enye onye isi. Ndị uwe ojii. Agwazia gị na anyị na-abịa. Ibe eze nwaanyị. Jee meghee ụzọ ka mmadụ si ebe a banye. Dede, osichagwa m okwu ugboro ụfọdụ. Ọ na-adị mma n'arụ. Ka m gwakwanụ gị ya. Okwu m na-ekwu adịghị mma n'ahụ. A ga-ejezi chọọ uri. Unu a ga-achọta uri. Dee gị n'ahụ. O nwere nke a na-akpọ nkịsị ala nke na-acha mmemme. Nye ka ya ede. Uri mgbe ochie ede gị n'ahụ o wee dị gị mma n'ahụ. Jee meghela anyị ụzọ. A ga-esi azụ ụlọ aba. Okwu agwụ. A ga-esi azụ ụlọ. Azụ ka ị ga-esi ba. Ọ sọ na azụ na-amasị ya. Ibe gị na-esi n'ihu chọọ isi azụ. Azụ kazi mma. Azụ ka bụ ihe na-adị gị mma n'ahụ. Ana m ekwu okwu nke iru ka anyị si n'iru ọ na-ekwu ka anyị si n'azụ. Anyị banye sisi n'azụ. Ndị na-ebe anyị si n'azụ. Ka isi n'azụ a. Ndewi. Ogologo ije ụzọ mmadụ. Onye nwanne nwoke si anyị si n'azụ banye. Anyị si n'azụ banye. Mụ a na-ekwu na isi n'iru ka mma ọsị si n'azụ banye. Ọ dị egwu. Nwere ka anyị si n'azụ na ọ dị ka azụ na-aga ya mma. Ayo. Afia ụsụ n'osu ngwọ. Afia ụsụ n'osu ngwọ. Ndewi. Ndewi ile ka ị na-eme kwụkwụ gịnị ka ị kpụ n'ọnụ? Ndewi. Ọ gịnị ka ị kpụ n'ọnụ? Ndewi lolololo riri agba. Ndị a na-asụpịakwa akụ n'ọnụ. Afia ụsụ. Ndewi. N'osu ngwọ. Ka ọ sị na afọ ji ekwu jiri ha ka ugwu ka ịma njọrọ.